otu anyị ga-esi na-eme social media idere there they go court you are liable to go to court. Imagine what I should get a job with these two things now. How they iri ju afọ teshi ụzọ na-eri ihe dị ka mmakwa eziokwu. But all the same, a na-ebufe ọjị okwu. Ọjị apụtara. Aga m enyego eze dike efe ka ọwa ọjị. Biko maka ndị anyị jiri eze na-ese nwere n'aka ụkwa maka ịkpọchi ya. Anaghị agụ eji agụ, a na-eme eze eme. Eze na-aga ha ahịa n'afọ eche m na ọ na-eme ọfụma. Ihe abụọ opportunity ndị eze ndị ọzọ ga-ezi jụọ na eze dike ha na-esi gbaka aka Oliver na onye ọnwụ ibe ya Oliver dị Kobe ọsọ a na-enwe obodo enwe obodo anaghị ego anyị ka na-eto anya nwee hope na eze ndị ahụ ha bịakwa ọ dị mma ha bịakwa ha ịma na o nwere ihe ji ha ihe ọma ji ha ya bụkwa na ihe ọjọọ daalụ ịna nkume obodo eji ụfọdụ n'obodo biko ndị ọda chief na-ekele ụmụ a na-ekele ndị apa na ndị enweze ka ndị ọzọ na ndị akọkwa na-ebe a biko ihe ahụ dị chọọ ekwesịrị inye n'owere bara onye ọbụla uru mgbe ewepụ iji hapụ a na-chọ ebili ebi ọ ebe a na-agaghị ka ya mụta ihe mana ọ mgbe a gara eri mama nkwụ ka kasị ji rụọ ọrụ obodo nji ọnụ wee mee mmiri ya rụọ mmanya ka a bịa ụdị ihe a na-eme kọlchọ a na-etikwa ihe yi kọlchọ n'ime ya. Okwu m kwesịrị ite aka mana asịrị ebe adụchi n'ebido isiokwu mụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ị na-anya n'aka ọkwa ịhụ our youth like the vibrant ukwuchie ike n'ala. Ọ dị maka aka ọrụ na ebe a nọzi ugbu a. Ebe a nọ ugbu a wụ anaghị ha agba ọkpara. Ịma mgbe mbụ enweghị aka ịgba ọkpara. Ihe onye ga-eme n'ụwa ị ga-agba mbọ tinye economic interest n'ime ya. Iwe na-enweta ego iji emeji onwe gị wee na-azụ ụmụ wee na-akwụ ụgwọ skuul wee na-eyi igbe akwa wee na-eme ihe nwoke na-eme. Oge agana mgbe a na-eme ihe fri ndị mmadụ na ọ ga-enwe obi aṅụrị obi aṅụrị yes mana ọ bụghị ugbu a. Onye ọ na-ama na aka aja awụ ihe na-arụ gị na-eweta ihe iji azụ onwe gị na ị ga-etinye na obi mgbe ọbụla na-agba mbọ na-ahụ ihe onwe ihe ị na-eme. Ị na-akọ ji kpọchie ya ike, ị na-agba njima gbasie ya ike, ị na-eti mmọnwụ ichie ya ike. Mmụọ a na-eti o nwere ndị na-eti ya ka a ga-apụta. O nwere ndị echere ihe ahụ na-eti mmọnwụ wee tii na Facebook makwa ịntanetị wee na-enweta ego na-agaghị ama. Onye ihe eti mmụọ kwesịrị inwe ntị mmụọ n'ime ọganazi onye ọja ọganazi onye ekwe na-akụchi ike na gị nwere hazie ya tinye na Facebook. Itizie ya ị ga na akaụntụ gị na-aba na bank. Ma ị na-eme ka ọ gị ka ị ga nwe obi aṅụrị ọ mmadụ ịgba ọkara ka a na-akọ ya. Anaghị enwe ihe ahụ ugbu a. Nke ọzọ bụ Naijiria na-agbagoji n'elu n'elu. Ụnụ ka mgbe Tinubu ya ụmụ ha na-akpọ tax act. Tax ahụ iji ime ka onye ọ na-soro maka ọ na-ekwu tax ekwe anyị citizen. Onye na-citizen onye na-akpụ tax. Ụfọdụ na-agba ọsọ na-agba mba no anaghị agbara ya ọsọ maka okwu nwatakịrị ọnụ otu ya. Ịchọ development ị ga-akpụ tax onye na-akpụ. Onye ọrịa ndị biznes ga-emechi ya ike mee ya ọganize
mechaa ime iskele ọf mee ka o kwuru nwee ototochi maka na ọ bụrụ na ị gaa nka ọ bụrụ nwa onye nzukọ ga-elezi anya ịkpụ aka nke ọzọ bụ na gọọmenti na-eke ego maka biznes maka indọstrị enwere ihe ga-ajụ gọọmenti ihe a dịbara aka ọkwa agwago m kenis onwe ha na-akpọ Chamber of Commerce ọ ihe obodo ji apụtụ gọọmenti agaghị m iji ya nweta nke aka ọkwa ka a ga-ebido onye akpọ Chamber of Commerce n'aka ọkwa anyị bido a ga-akpọ onye ọrụ onye na-abịa debe aha ya ka iwe na-eme ọganize were enwe ebe a ga-ahụ gọọmenti bịa agba ndụ biznesmen na indọstri enwere a na-eweta nke anyị ekete nke anyị nnewi nwere ndị ụlọ nwere ya mana ndị be anyị ahụta mewere ihe a bifo anya gara anyị gwa mbọ ga-weta nait mma ihe ga-ekpe Chineke ihe gafụ ndị ọzọ so na-ega na-aka ọfụma ya ha gafere ya a ga-agbazi nke a Chamber of Commerce anyị weta ya aga na-akụ onye na-aga ntị aka ọgụ ị gasoro eme biznes na ọnịcha ma ọ dịrị mma na ala bekee ya imepe aka ọkwa agbara ihe ọla arụ na ahịa arụ iri arụ kwara aka ọkwa ọkwa na-ewu ọkwa nwere wetere ụfọdụ ga na-azụ ọrụ na-azụ onye na ọgịrị mere onye ahụ awụ so onye na-aga wete nke onwe gị wete ka aka ọkwa na-ewu na-aga n'ihu so biko ọ ga m mee dis announcement mgbe ị ga-eme announcement for that Chamber of Commerce onye ọ na-anụ ogbe nwanne ihe mere ya ama na ọsọ ya bịa ji aka ụtọ dị iji eso AKOKWA ekele m ụnụ ụmụ eze aga n'ebe asị m ndị nna anụ n'ụgbọ akwara n'ebe a ndị nna anụ ụmụkegwu n'ebe a ndị nna anụ ihe ji ma mụbụ iji AKOKWA PREAMBLE na AKOKWA biko aga m agbapụ ya ọsọ maka taịm asị enyere m 2 minutes ihe a gara ahụ full time lecture for us mana dutu oge adịghọzi anyị ga-eburu ya na nkenke enwere ihe eziri m na m ga-eme n'ụbọchị nke taata a sị na m ga-enye nkuzi ma ihe gbasara the use of social media ka ndụba anyị mara ihe social media pụtara na otu esi eji ya arụ ọrụ maka na ya mara n'ụwa taa ịkpa mmadụ aka n'ọnụ akaka ndị okenye ha sị gị oge ha na-apụ ihe ọpịpị emebi ugwe ha abụghị eziokwu ọkwa na agwa onye tinyere na ihe bụ ya na-emebi onye ego na-anaghị ata ji soro nke na-ata ji ya ataba ji ebe na ọ tọbara ịta kama o nwebeghị nwụra ya ahụ nke nyere ya nwụra ya atachụọ ndị be anyị na-akọba ya ọmatara gbachụọ mana iji were gbapụ ya ọsọ biko nụ enweburu m efu tam atọbụrụ m ike ka ndị ọda mana duto tam adịọ mana emego m ya upload online emecha m na ga-enweta izu then ihe ahụ a public lecture presented during the 2026 IKPO JI New Year Festival celebration of AKOKWA. I would have read up and explain. Mana aga m ajọ ọsọ tụtụrụ ya atụtụrụ ka m gaa na ebe ndị dị nwe obere mkpa ma ọ nnukwute mkpa ọkwanụ ka isi wee lee ya anya. The importance of social media. Ọ bụrụ na social media ihe anyị na-akpọ social media dịka m kọwaburu ya ihe ndị oge eji mara ya ma ndị nne ya ma nna ya bụ ịpị ihe ọpịpị ọ bụrụ na onye ọbụla ma anya ihe a na-apị apị enwere onye na-ekwu okwu ọ dị ka nwanne m nwoke agụji egbe ya sị eji akparị ọ bụ eziokwu ọ bụghị ego nke nwanye ezigbo ego bara uru ego juru eju you work for it you are being rewarded for what you have worked for so many years. Ọ bụrụ na ọ ihe ịdọsọrọ mapụta baa ozugbo onye ga-abụta ya otu ahụ ọ dịkwa n'ugbo ka ọ dị na soshal midia mana ihe dị iche bụ ndị na-enweghị idea ndị na-enweghị ihe a ma agba from certain things concerning social media ha bịa ha sonyekwuo na ihe a na-eme were kwuo ya zugbo ori ọnụ mana akwụkwọ nsọ ndị ụka sayị na ebe ihe ọma nọ na ihe ọjọọ dịkwa ebe a na ihe ọma na ihe ọjọọ na-arụkọ ọrụ iji were nye aha Chineke n'ozugbo ọkwanụ nke ikwere na ya na-esogo so social media ọ bara uru ọ bara ahịa ọ bụghị ahịa social media kama ọ bara ahịa site n'otu onye si eji uzi ya anyị mara na ihe oriri na ihe ọṅụṅụ dị mma mana nke ọ bụla eriri ibe ya oge o wetara na anyị njọ wetara anyị ahụ mgbu wetara anyị ihe ike wetara anyị ọtụtụ ihe so social media bara uru a platform for communication and important sharing ọ na social media na ịghọtara dịka ma ọ bụ ihe ga-enyere gị aka iji were ihe ndị a m ga-ekwu ugbu a
ụlọ wọchị ụlọ ga-ahụ na enwere mgbe ọ na-awa aka izi ozi edebe data gbaba moto mana ọ dịzighị ugbu a because of gịnị social media. Nke ọzọ bụ ihe gbasara otu anyị na-eme ihe omume ugbu a, our tradition, culture, heritage and others. A na-eji ya agwa mba ụwa ndị na-anọghọ nga ndị na-agaghị abịanwu ụmụnne anyị ma ndị mba lee ka ọ na-adị, lee ka esi eme ya, lee nke bụ eziokwu dị na ihe. Maka na ọ bụrụ na onye kpọrọ ahịa ya na-apịachaghị ihu ahịa enweghị onye ga-azụ ya anya. Onye mkpọrọ ahịa ga-anọ na-akụkọ were ọnụ ya na-ekwughara ego okwu abịa ahịa ahụ. Ma ọ bụghị ya pụta gafere shọpụ gaa na nke onye pụtara apụta zụrụ ya ahịa. Otu aka ọ dị, ha na-eji ya were amaketi n'ụlọ and others. Na abịakwa na ihe gbasara mmepe obodo the same thing. N'ụwa kịta ya amarana na ndị ọchịchị Chukwu nọ, ndị na-eme ọfụma nọ. Anyị nwere na gọvanọ n'Imo steeti, mana amaara m na ewu na-ewepụ soshal midia and ndị ọdịagha nọ na-akọ na-arụ ọrụ na-eweta ihe ndị ahụ n'akụkụ ha. A nwere nke ma ụzọ anwa anaghị Igbo agaghị arụ ya, maka o nwere nke gọvanọ ama ha na ọ dị otu ahụ. Mana ọ bụrụ na soshal midia na anyị na-emeji proper use of it, ihe kwesịrị ije na-epromotu ụgụ ihe bara uru, ihe dị mkpa, ihe ga-ewetara anyị ọdịmma. Aga m aga n'ebe ọzọ ka anyị ike pụọ nọ ebe nke anyị ga-etinye anya ọfụma emeta a ga-abụ ya online. Common abuses of social media, biko no cyberbullying. Enwere ndị nugoro ihe a na-achọ ikwu ka ọ dị oke mkpa, ụfọdụ ga-akọrọ ya akọrọ. Enwere ihe a na-akọ cyberbullying. Cyberbullying aha bụ anyị na-ebe a ugbu a asụ mmadụ na-ama njakịrị. Enwere ike masị enwere ihe ewere ya maka na ọ nkata ụmụnne ka anyị na-akpa. Mana ị gakwa n'ikuku nke ahụ akpọrọ soshal midia nọọ ime ede ma ọ nọọ ịma ga-apị ka ị gwa onye a ihe ọbụla ị chọrọ ịgwa ya nọ ọ bụkwa na onye ka onye ahụ ị na-agwa enwe onye ọbụ ka mara na ya ka ọ ka mere eme. Enwere ofu onye na-apịkwa ihe ọpịpị, eso na-apịkwa ihe ọpịpị kama n'ụzọ dị mma. Onye a nọọsị na gọvanọ na-achị Anambra steeti taa na ọ jụrụ nwa ya, nwere nwa ya na-akpa ọzọ nna ndị na-apị ihe ọpịpị ma ihe nne na ọ chụfugo ya na ọ jụ na ya na o diskod na osowuho n'ezinụlọ ya na ọ gaghị egote ihe ọnụ n'ezinụlọ. Gọvanọ were nne ya hụ ya zọta ya were chọọ onye mere ihe dị otu a maka ebe ọ na izoro were bịa ihe ọbụla ya a ga-achọta ya ebe ahụ. Iwu abụghị na onye nọ nga bịa ya na ndụ nọ na Amerịka ka ị na-agwa maka platfọm ndị Amerịka a ga-achọta mmadụ n'okpuru be bịa ahụ ịnọdụ ya. Ọ ya akwụkwọ otu o si wee dịkwa njọ, anaghị agbanata ya n'ọsọ. Onye a nọrọ n'ebe ọ nọ were bịa nke ya were kwuo onye a ka o were gbara ego dịka egwu, ọ chọzighị iji nwayọọ wee rụọ were rie ya chọọ ka ọ pụta n'ike ihe ga-ebupụta ya. Maka enwe ụdị aka ọ ga-adịkọ maka mmadụ onye ọ na ga-adị interested ịpụta tinye ọnụ n'okwu ahụ ma n'ụta ya were na-enweta ihe aha bụ ihe uru ofe iri oke enwetara nwa amadi a were gbana ya ajụjụ ọnụ. Gọvanọ sị sọ ọ bụ m okwuru ihe a ya sị mba ya ọmụmakwu ebe ihe dị otu a nọrọ mee ya sị na omedocha aka asị ya bịa gwa ha na ọha na eze dịka isi were megide dị na mbụ ya werezie oke ọnọdụ na ala ọ bụzi na o cheziri ede ewere na-ahụrụ na onye a nọ behind handụl dị otu a ya bụ ụmụ ihe ndị eji ahụ ihe ọbụla agbasa ozi were na-agbasa ozi ya aga. So ya asịzie na ihe niile ahụ ya o mere ka o were gbata ego na o meghị eme na ọ na-ayọ mgbaghara. Na wee nwere ihe m chọrọ ka anyị mara na ihe gbasara ofensi ọ na-ayọ mgbaghara o mere eme asị nkịta ata na-ata chacha emesighị na adịzighị ya anakwa na-agbaghara ya maka ọ ga-asa afụ ihe ọbụla bụ iwu kwuru. So ị nọrọkwa tata sị na ọ ka ị were soshal midia na ị nwere were kwuo ihe na-abụghị eziokwu. Nwanne m ọ ka mma na ịnọ ga-eju ajụjụ. Ma onwe m dịkwa beauty ahụ ka m bịa na ihe mere n'aka ọka last year. Adị m ezigbo beauty ahụ bete enwere ihe m tide enye onwe m nwe obere reserve maka nna m gwara sị ma ọkụkọ na-akọ ya n'ihe akọkwana ya. Abụ m onye na-agba ọgaranya aga m amadị ihe a na-aka abụ m ọgaranya amaghị ihe akọrọ njide nwe obere ntụ amaghị ndị ọzọ aga m abụ onye iberibe maka na-etiti ndị ụka sọ ha ọkara mara ka ha kọwara m ọfụma. Ọ bụrụ na ha ekwesịghị akọrọ m ọfụma chikwe n'etiti ha megịnị pụọ were kwa nwa nke m hụtara n'etiti ha na nke m nwabụrụ bifọ were fụ ofu eziokwu. Asị m udo kwesịrị ka ọ dịrị anyị niile ka eziokwu bụ ihe ga na-edu anyị n'ogologo ụzọ ndụ anyị niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Dike anyị na-atara ozi ekele unu bụ ihe
Bochia Dimpasa nke Akokwa unu bụ ezigbo ihe nyere Akokwa ebe nani ụlọikpe kwadoro eziokwu n'ọchịchọ nwunye bụ nsogbu ụlọikpe kpọrọ ya anya ukwu na ntaji anya Chief Kelvin Izogu oniringu banki Akokwa ezonwenu nwoke amamihe iguzoro n'iwu ọgụ obodo mgbe ndị ọzọ dara mmiri mgbe ndị ọzọ na-atụ ụjọ mgbe ndị ọzọ na-ebuche eziokwu eboro gị ebubo aka tọrọ gị mana onye achị ya so ego anaghị atụ ya mgbe ụfọdụ chọrọ ijide ihe niile mee ka otu obodo bụrụ eze unu siri mba bụrụ aka na kpachiri ọzọ mgbe ndị ọzọ na-arahụ ụra Akokwa bụ nke mmadụ niile ọ bụghị nke ndị Akokwa na-abụ ọkụ AUPPA must win AUPPA must win AUPPA must win Active voice Dimpasa nke Akokwa unu bụ ihe unu chekwabarala n'ụlọ mgbe oge ọchịchọ iri ihe ọha gbakọtara aka were chọrọ igbe omenala unu guzosiri ike Bochia Dimpasa nke Akokwa unu bụ ezigbo ihe nyere Akokwa ebe nna anyị ụlọikpe kwadoro eziokwu n'ọchịchọ onye bụ nsogbu ụlọikpe kpọrọ ya anya ukwu na ntaji anya Barrister Paulinus Aluchuru the senior advocate of the people onye Odiakwụkwọ anyị Nwokogbu ya na-azọ ndụ ọnụ na-ekwuru obodo ya o ji ozi obodo abụrụ anyị Akokwa jiri gidi ebube igere akụkọ mmeri were zọpụtara Akokwa ihe ha Chukwu ga-agọzi gị n'ezinụlọ gị ụlọikpe nụrụ okwu nwanne oke ọchịchọ nwere ime ya ụlọikpe kpere ikpe n'eziokwu nye Akokwa mmeri AUPPA must win AUPPA must win AUPPA must win Active voice Akokwa kpọrọ unu n'ike ọrọgoro kpọrọ unu n'ike ndị chọgụcha mere ekwentị na ndị na-ekere ozi ọ bụghị okwu mmanụ ebe mmanụ ọgwụ eziokwu akọliche n'iwu unu bụ ndị nche obodo unu bụ ndị isi ike n'eziokwu unu ga-adị ndụrụ mgbe ebighị ebi na akụkọ ihe mere eme ala ndị anyị ga-echekwa bụ ndị bodo unu bụ ihe unu ji obi siri ike guzo chekwala nna anyị ka ọ gaghị naba na aga ndị odikọrọ bụrụ ọnụ ndị chọrọ eri ihe naanị ha ụlọikpe kwuru mba eziokwu meriri agwụgwọ Akokwa wee nweta udo AUPPA must win AUPPA must win AUPPA must win Active voice Dimpasa nke Akokwa unu bụ ihe chekwabarala n'ụlọ mgbe oge ọchịchọ iri ọha gbakọtara aka were chọrọ ịbụ omenala unu guzosiri ike Bochia Dimpasa nke Akokwa unu bụ ezigbo ihe nyere Akokwa ebe nna anyị ụlọikpe kwadoro eziokwu n'ọchịchọ onye bụ nsogbu ụlọikpe kpọrọ ya anya ukwu na ntaji anya ụmụ dike ka unu bụ eziokwu ka unu dị guzo udo dịrị ala Akokwa